Hello? Cockroach. Mba, sorry, sir. Sorry. Because mbe nwere cockroach fega ma akwasị ma rat ma ihe niile. Rochi. Rochi. Ụmụ Igbo so mkpa ọgụ ụkwa mụ amegekwa ka ugbu a biko. Ịma rịpọtụ ga-erutela m n'aka. Biko, bete m chọrọ ime ka ị mara enwere sir, His Excellency Sanu, ị nakwa nna irikwele nri iriele na enwe mgbe na-erighị hapụga nnọọ ịrụbara onye ọbụla nọọ ndị Imo steeti nnọọ ihe ma nkutu nna dị gwere ka ime mistake kutu ụlọ ke gị ịmakwa ihe ime gị nwanne gị kọ ị ga-akụrụ nnọọ ha kutuo your own house nara agbakwa everybody no His Excellency ama m na ị chọrọ ka anụ m na-enwe onye prepa ga-aka owe ike ebe achị ya onye a ga-echi gị n'akụkụ apụta ọ na-abịa ịrụzi ka ị kuturu akutu ka ọ na-abịa ikuturu gawa biko you prayer warrior ọ naanị prayer ị na-awụrụ prayer daga dee biko hapụ ihe ahụ biko ndị Imo steeti onye ọbụla agawakwara gị ije ndị ekpere gaga ndị ọkpụ isi ala gaga ndị fegakwa arụsị onye ọbụla afụga gị na ha gakwa afụgbu gị dị ahụ ha sị ka mme baba achịwa Imo steeti na enweghị ọwụ even instead ị ga-emechi neked ezu gị ga-akpọrọ ha hos were hos kpọrọ ha akpọ ụmụazị na-ahụzi hos dee biko ama eme gị special call ka ugbu ama m na amecha m akpọ gị leta biko aga m ewest credit m ebe ị nọ m ga-ala ka m na gị kwuo ya face to face ngwa bye oke ga-akpọ m na WhatsApp ịwa na oge nwekwu credit ego niile ibutekwara n'Imo steeti jikwa na-emega gị ị na-akpọ m na WhatsApp ihe eme gị hụ gị biko naanị WhatsApp kpọọ m na Skype